What is Iyuwa? Yeah, thank you for that wonderful question. Iyuwa is like it sounds. Iyi means oath. Yes, oath of life. Ọtụtụ mgbe anyị bụ mmadụ na-aṅụ iyi n'ụwa mmụọ, n'ụwa mmadụ. Iyi aṅụrụ aṅụ iyi akwara akwa. Ọtụtụ ndị mmadụ adịghị ama na ike dị n'okwu ọnụ. Enwere ndị anjelu nke Chukwu ọrụ ha bụ to take note of whatever you say or do or act. Ihe niile abụ actions. Action abụrụ only when you act it with your hand. Ị nwere ike iji okwu ọnụ gbuo mmadụ if you don't know. Ị nwere ike iji okwu ọnụ commit dastardly act. Ị nwere ike iji okwu ọnụ wee commit a very sinful act. Yes, because na ike dị n'okwu ọnụ. N'okwu ọnụ anyị kwuru nwere ike sienu. Your thought nwere ike sienu. Yọtara ya onye abatara maka ndị ya ajụ m ole nke ọ dị n'akwụkwọ nsọ. Ebe Jizọs na-agwara anyị na ọ na-agwa ndị mmadụ na-asịrị ọ na-akwa n'iko, mana ya gwara ụnụ na ọ bụrụ na ị na-enwe anya aga ikwu iko gwụọ gị na ịkwara ara ya bụ ike ore. Meaning once you look thoughtfully, ị mere eme mana iji obi wee menya bụ ihe ntị ọ dị. So iyi ụwa bụ otu itekiri n'ụwa, and then nwere so many things na-eme ka ndị mmadụ na-etake oath. Mmadụ nwere ike ihe ụwa mechaa ya wee sị na ụwa ọzọ ya bịara ya ma abụnata ogbenye, mana onwe ya na-akpọ ogbenye mbereke. Ya a state of mind or a state of living where you are, and even the poor they call you poor. Ụfọdụ nwere ike ṅụọ iyi ụwa si na ụwa ọzọ ya abịa ya tụọ ụgba ya ṅụọ mmanya dị ụlọ elu ha urume. Ma nwere ihe o ji akụ nke ụwa eme na akụ nke ụwa bụ ihe efu. Ụfọdụ ụmụ nwaanyị nwere ike taa afụ nụcha dị mechi ihe niile ma di ya mara ya. O wee sị na ụwa ọzọ ụwa ya saa na ya ma nụ na dị gbakwa ọkụ. O kwuru okwu a echefukwara na okwu awa okwu o kwuru n'iwe. O kwuru ya nwụọ iyi, ụfọdụ na-emecha tie aka n'ala. Mgbe anyị na-ekwu ndị anjelu nke Chukwu ndị ọrụ ha bụ iteki note, because anyị nọ n'ahịa. Enwere ndị ajọ etu o si awa abịa na meeting, enwere ndị na-eteki na ajọ sekretara na-ajọ ọtụ etu aka esi mee. Ọ na-ajọ ọtụ date na anwa etekigoro ya na ọ bụ ihe okwu ekwuchara ṅụọ iyi. Ụfọdụ mụchara ọmụ mụchuo ụmụazị echefuo ha, nwere ndị tetara ha na ama m ọtụtụ family ndị handle their case now. Gịnị mere? They accuse their mother of being witchcraft. But I know it's not true. But those children was brainwashed. They now see their mother as a witchcraft, as a witch. So nwaanyị a na-ebe akwa mkpụrụ obi iji kọwara ụmụ ya na enwe mgbe ya ji wee witch. Yatago? Onye nke ọdara asị ndị ya ji ebela na mmanya witch na mmanya na wovisi itinye na bie ọmụgwọ, nwa ya na-ebesa akwa. Mana mgbe mmanya na nwa akwụsị ibe akwa, si some of these things bụ nwaanyị nwere ike, ọ bụrụ na nwaanyị nwere kọl ọjụ na ọ ma jere ihe ọrịa then na-eme ka ụmụ ya kpọ ya asị. Ihe ọ bụla o mere ejega ya aka na ya bụ ihe na-ebutere ya ịkpa asị ka e wee etie ya ka o wee ghara iri akụ nwa. Onye a nna gwa ụmụ ya ji ego. So oge ka m na-ekwu maka ya, onye a nwere ike ọtacha afọ a na-ebe akwa na-ebe arị na ọsị negoro ụmụazị ya bụ ma ofu ọgọrọ n'ukwu buru ọnụ wee na-azụ na nwụrụ nke na-ajụ ya nwa ụka na-ele ole. O wee wọsị nwa bụrụkwa etu a nwa nwachere na nwe ihe ya ji nwa eme okwucha okwu ọnwụọ iyi. Ọ bụrụgoro ya iyi ụwa maka na okwu okwu na mwute. Ịghọtara ya? O nwere ike ọ bịa ụwa ọzọ na ya nwetara nwa. Ọtụtụ ndị na-achọ nwa nwere ike o ruo na asị dọkịta sị na afọ a lady of 18-20 years ọnụọdị for 10 years o ji n'obi ọ mụtabara nwa ruo mana di ya dị healthy eji ụlọ ọgwụ asa na nwakwa ihe afọ n'isi ha na-abụ. I can tell you na ụdị ndị na-eto a na-abịa ọ bụrụ na anyị bịa gbachaa family enyi chọpụta ihe kpatara ya nụ maka enwere ike ọ bụrụ na okwu ekwucha ṅụọ iyi isu ya nwere ike ọ bụkwara okwu ihe si na be nna ma ọ bụ ihe si na be nne ya nwaanyị nwere ka ọ bịazie etu ahụ ọ bụ iyi ụwa. So iyi ụwa bụ ihe a ṅụrụ
IBM nwere usoro anyị si eme apụpụ onye bụ iyi ụwa reverse negative iyi ụwa superimpose with positive iyi ụwa or into existence. Daalụ.